For some of you that are seeing me for the first time, Eze-Ana tubelu n'Oraifite maọbụ ịkpọm Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afọ miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa na oge awa nke isiokwu anyị ji wee bịa common sense. I'm here to tell you that lack of common sense etigo ọtụtụ ndị mmadụ into troubles. And I can tell you we are living in the world of reality. You need to use common sense because some of the problems you are in is as a result of not using the common sense. O nwere ụfọdụ ihe ndị anyị ga-ebido aka taa ka ị wee malụ na o nwere ihe ị kwesịghị ime. Anyị ga-ebido aka na akparamagwa ndị mmadụ. Ọtụtụ ndị mmadụ si ebi ndụ itinye onwe gị na nsogbu. Ọtụtụ ndị mmadụ akọsụgo themselves, akọsụgo their business, akọsụgo their marriage, akọsụgo their integrity and so many things because of na ha mere ihe ekwesịrị ka eme. And I will go in before now na any action ọbụla nwere equal reaction. And when loss of cause and effect. Ihe ọbụla imetara ịza ụgbadị ya. Agwakwara gị na previous lecture na Chukwu okenyere mmadụ choices. However, na-enwelu consequences so na choices ọbụla decide ime na ndụ a. Ọ bụrụ na ịkpọchie ntị na ndụmọdụ a mmenye taa, ị ga-ebekwa anya m. Gị nwa bụ individual na-eme onye ọbụla bịara n'ibinye ya ego, onye ọbụla bịara n'ibinye ya ego, I can tell you na o nwere ọtụtụ ndị ị ga-ebinye ego ha ma akwụ gị. Asọkwa gị ebinye na mmadụ ego, mana ị na-ebinye mmadụ ego, binye ego dị butin ihe ị ga-anịwu. Because na many people will disappoint you. Ọ bụrụ na ọ ka ije bite ego wee binye mmadụ, I can tell you na onye a nwere ike imebi relationship gị na onye ibitere ego. Use your common sense. Even in your bank ọ na-ebinye gị ego. Despite the fact they have been banking with them for many years. Ọ bụrụ na fulfill ihe niile ị kwesịrị fulfill, ha dị sure na they are capable of more than that money and they sure ụzọ ga-enyechi ha ego they will not give you. Ka ọzọ ihe gbasalụ ma marriage ma etu esi akpa agwa ihe anyị ga-enebe anya taa buru ibu ọ ma etokwa ogologo, but pay attention. Before we dive into today's lecture proper, important announcement. Echepụtara anyị na month of January, our monthly ritual is still ongoing. N'isi ụtụtụ a, ejego m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị sonyela anyị all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. To aka anyị ga-esi megide the last day of the month bụ Saturday. Anyị ga-eje na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka nwanne chụkwakwa aja maka na aja karịrị ọgwụ. Yes. Ihe ndị achọ ka nkọwalụ gị ọ bụrụ dị interested ma ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a. Ma ọ bụrụ ịchọ ka agbaala gị afa miri emi, chat me on WhatsApp. WhatsApp nọmba m na ya na screen gị gafe 0805 7837672. I repeat 0805 7837672. Now let's dive into today's lecture. Like I told you, it will not be long. Just pay attention. You will learn something that will liberate you from the shackles of ignorance. So man is the architect of his problems, but ignorance, I am here today to make the bandage fall for your eyes. I will start from common mistakes people normally do. Like I told you, the topic of today is common sense. I want to follow on my inbox there back. No jello, well, again, what 5 million naira, 5 million naira break. Man, I do today to one is where bury a quite idea. But I was saying, no one opportunity, one of us, I know here, Basalega. You know, someone very manipulative in nature. They know how to coerce you and make you to feel so pity, especially if somebody now they were highly emotional. If you compare to being highly emotional, can't be number one. But life lesson have taught me a lesson that operate to most you could medicine. Now this lady wanted the money, but no one they go marry in trust. Only do in trust. Where were this 5 million naira when you want a dear? Since 2030 date. In your way, they may say, there you go, they got drop. Because you quarter, you are not put to do so. Now, you're not chatting, I'm not knowing they told us our forces. I get use where they buy your work, Madam. Here, you can call a gable. I want a mother be big ego.
mmadụ chi ibi gị ego ọsọ ya bụrụ onye asị na ya na-achị nwụ kịta. If you don't have excess money, that is ego bụ na ọ bụrụ na o wetara ịnya ya, don't give. Quote me anywhere. Ihe nji ekwu ya maka ụlọ ya bụ unu nyecha ịpụta ịbịa sị ma Eze-Ana ka ị ga-esi jee gba onye ụgwọ na mmụọ ma ọ bụ na obi agbawa gị ma ọ bụ ihe niile a nwere ike ịbụ nsịrị. Don't go and carry ego iji azụ ahịa ga-enye mmadụ maka na onye a gwara gị nye mere gị ata ata wute ntịrị enyechiga gị na o nwere ego ya na-eme expect. Ụnụ aghọtara ihe na-eme na mmụọ ka nkọwara gị ka ịghọta ya. O nwere onye ihe nyesi ga-ebi na mmadụ ego ọbụla. O nwere onye anyị na-achọ ibi ego nwere ike ọ bụrụ na onye ahụ nọ na under the effect of anger of the gods. Onye ahụ ị na-ebi ego nwere ike ọ bụrụ na mmụọ chọrọ ịpịawa ya azụ na mmụọ decide go na ga-arụbi share. Is under the anger of the gods. Now they have decided to let the person useless because of one thing or the other. Now the person have lost all the money he has on his own. Now to rubbish the person more, they will put the person into debt. The person will begin to go to his friends, those people that genuinely love him or her. He will begin to loan money from them. Once you loan all those money, the whole money will still go down. And the person will enter into terrible mess because those people that love him or her gave him money, he lost your money. So he will not have any helper. So sometimes the person you are helping might be under curse. The person you are helping might be under the punishment of Umumu. So, and they have already sworn that this person must go down because of income or cause. I will not go into details. So that money you are giving the person will still go down. And in order to put an enmity between you and the person. And when the thing happens, you will be crying to me because you made yourself available to receive another blow meant for another person. Don't come and be telling me that we're buying audio on where going in jazz wire. Where your mother, Kita, you want to work and you work be they go there back, you want a back. And may say more than them when they make no common sense in what. You know, Talia? In what of the money? Ego mmadụ na-enye mmadụ bụ the only ha na-akpọ reserve money. So ọ bụrụ na problem onye a karịrị that reserve, onye a je try ebe ọzọ. Ịghọtara ya? So that ọ bụrụ na you lose all the money, ọ ga-ewute gị na ego gị furu mana ebe ewute too much. Ịghọtara ya? So learn from it. Ka njụọ gị ajụjụ. That bank ị na bank for 10 years, 15 years, bank agent of government, bank ya BVN, ha ji ya passport, had all your details. Have you asked yourself why is it that the bank are making you loan? Despite the fact that had your credentials. But again, they will avoid all these things. They will not listen to you. Yes. So above a bank, an institution of government, where all the documents, every their customer. Within 6 months, they are never. You will get Piego, EBM, Madi, gave a quite a and double he made this terrible mistake. Don't come to my boss. You know that? Here, not take well common sense. Almost on certain things, he was an Emma on your own. EMA boy. So, Abrona need ABM Madego. It is Madego in that manner. Imadega, the Madega, Abudego, that Tonya Curatra. Something the worth more than the money. Then let the person direct agreement sign with witnesses that normal na so money I will tell by so time. Name were right, he let that property I will put a big would go back. I won't operate I don't do it. Maki Bakwa. Almost on certain things he was a Emma. Natalia, common sense was a waggy. On what he had does he was a Emma, common sense here waggy. I did Diego, let me sound this warning. I did go where you are all more. Now, but I from all days to now all is not well with you. Don't go and borrow money from anybody. Don't go and borrow money from bank. You know that? Yes. Don't go and borrow money from individual. Are there Eze-Ana that is imagine you don't more wars just to run more. Money in a general go more. Now, in general, money go seek you all more. Eze whether more than Dibia, more a spiritualist or whoever that gave you message, and that message involved money. He gave able
were ọ bụrụ na mmụọ a bụ mmụọ dị be nna gị mebere ya ọjị were ọjị kpọkuo ya bụ mmụọ si ya na aka adịrọ ka kwara akwọ that is very down. Ịghọtara ya na ọ kọrọ oke onye ya ebite where na inwero the money onye mmụọ ma na inwero. Ịghọtara ya kọwara ya etu o sitere kwenye nkwa na ọ bụrụ na things may improve n'ihi abamihe ndị a don't give more time. Nsị ya maka ihe na onwe ekwerewo nkwa ego next week si ya next week no si ya na ego pụta na ị ga-eme ya. Ihe mmụọ chọrọ bụ ikwetagoro na ị ga-eme ọsọrọ na iwu compulsory na ị ga-emeriri ya. Ịghọtara ya ozugbo a ihe mmụọ na-atụ anya bụ na ihe a wutere gị n'iji ụgwọ na ị chọrọ ịkwụ ya nọ ya bụrụ n'obi tụrụtụrụ na ị chọrọ ịkwụ the money. Ọ bụgo na ị gara akwụ ya obere obere mmụọ iwe ya accept. Stop putting yourself under pressure. Ọtụtụ n'ime unu na-emegotere bụ mistake. Ụfọdụ n'ime unu na-eje na loan app debiri ego. Who does that? Ma ọ debiri ego n'aka individual. Ịmụọ na individual ahụ a ibiri ego ọgwụ mmụọ ka ọ nwere idea. Mgbe ahụ ibiri ego nwere ike onwe ego ị na-eme expect. N'isi anaghị enye ego nwanne echi oru nwanne echi ego a batọrọ iwe agbaghị ya. That's anger ahụ a ọ na-enwezi against you because ị kwụrụzi ụgwọ a mgbe ihe na-ekwuru ụgwọ ga na-ebutere gị effect nke nwere cause and effect. That obi ọjọọ a na iwe ọ na-eweziri gị abụrụgo negative vibration to you. So ịfụ na jere ịnyụ anyị zọrọ azọrọ. So ihe na-achọ ịgwa ọnwa onye native doctor ọbụla ma ọ bụ priest ọbụla ma ọ bụ whoever datụkwara gị ji ebi ego ka ị wee rụọ ọrụ mmụọ a na gịrị nwa na mmadụ na-achọ ịnwụrụ si ya na Eze-Ana sị no ntị ọ dị jee chọba ọjị chọta ọjị jee chọba akwa ọkụkọ Igbo chọta akwa ọkụkọ Igbo zie n'anyanwụ gwachi gị na mmụọ ọbụla ha na-agba gị ụgwọ mmụọ imejọ mmụọ iwe na-ewe n'iji akwa wee na-eze ha iwe mee dị ritual etu isi kwuo maka iji wee eze mmụọ iwe were akwa eze mmụọ iwe iwere akwa azacha mmụọ iwe were ọjị ga ọrụ mmụọ a ya na o nwere ka o setere gị. Ịghọtara ya nke ọrụ ya akụkọ gbasara ihe na-eme na ndụ gị etu ọnọdụ gị si wee dị ijikwa na ego iji eri nri imechazi iburu ọnụ ihe ọbụla ya bụ na ị nwere ihe iyi kwesịrị imenụ mana inwe excess money kama ego iji eji agba klọb iji eji eme ihe nwere isi ma ego iji eji egoro friend gị fon uruzie eme ihe kwesịrị ime maka onye kwụ ụgwọ juju nwere onwe mana ije na bi ego. Read my lips. Don't go and borrow money to do any spiritual work. The only thing ị ga-enwe ike iboro money wee mee bụ ihe ga-amụtarụ gị ego, that is business, because ọ ga-eburu gị return. Ọnya bata Nigeria is in shambles. Nigeria na-eje ebiri ego from World Bank ego eji eri nri abụghị ihe ya si na-eji ekwu salary ihe a abụrụ ya mana ihe kwesịrị ọnwụ na Nigeria na-eji ebiri ego were tinye na investment ga-create job ga-eme ka economy gaa n'iru is wise choice. So if you are borrowing money, make sure na no ego ị na-eboro for investment, something that will bring something in return. Ịghọtara ya imeje borrow ego jelu ụlọ na village mana ụlọ village adịghị bring return ọkwa ime eziokwu ego ụlọ village bụ ụlọ eji eme ọkanga ọ dị-enye gị ego mana ụlọ ero na Abuja ụlọ ero na Lagos ga-enye gị return. So ego ọbụla ị ga-eboro ya for investment not for consume. Ịghọtara ya ọya kpata mụ ya prefer ka m menye gị ego ka ije rie n'ọnụ enye gị ihe ihe na-eme wee na-enweta ego. So mara more common sense. So onye ọbụla sịrị gị mmụọ ọbụla ihe a sịrị na-eziri gị ozi iwe na-ewe were akwa na ọjị na-eze ya iwe oke ọ ya anabata ya ọgụ gbaji aka na-ehi ndị onwe gị because of ignorance. God o nwere common sense na-achọ ka unu mee. Ọ bụrụ na ịbụ nwaanyị ụfọdụ ụmụ nwaanyị ya pụtara social media ndị a na-ekwu ihe abụ ndị anti akatagoro ezigbo ahụ gbanyitegoro na ụfọdụ n'ime ha bụ divorce ụfọdụ single mother mana eji ha agbagogo abịa na Facebook asị gị who husband help husband na-egwere ihe eji mara eji eme ihe dị na ọ na-akụghị ha to mislead you. Ịghọtara ya ama m ọtụtụ ndị mmadụ n'obodo oyibo ịghọtara ya ụmụ nwaanyị mana ha nọ n'obodo ahụ ihe dị civilized mana ha chọrọ di. Mụ na gị fụ na afụkwa ka ndị ọcha ndị mma na-agbagotagoro na-abịakwa n'ala Igbo a jee nụrụ obere nwa wee gbago obodo Igbo because ha ma na nọ na old age mgbe ahụ irugoro ịkwụsịzịrị ịshine ashine n'anya bụ irugoro 65 70 80 mgbe ahụ ka ya ma na Kalaba bụ nnukwu obodo na o nwere uru inwe a companion na-aba n'ezinụlọ. So don't mind onye ọbụla ga-asị gị to hell, go to hell with your husband. Ịghọtara ya onye ma ihe na-ejidesi ihe o nwere ike o nwere ebe dị outside there
street is very dry. Ọtụtụ n'ime unu na-eme terrible mistake. Ilu uzuo ihe ị nwere. I can tell you, na ndị ga-afụ na street will married men. And those married men be very wicked because they will not even take you as second wife. They will be taking you as side chick. And that match, you want to work very like I mean, second wife or come here and do the side chick. I can tell you, just matter of time. By the time I clock 50, by the time I clock 55, change go. By the time I cross 60, auntie, what do you need? Buy a full kettle of father. What is here for that 55 years to more when you do well? Only I want 85 years. That 30 years is 30 years of loneliness. In fact, don't want a guy who so got one Diego, we go that, but one you get a caga. Now you're here because be steady and you're telling him already. So don't allow people that their own failed to deceive you. I'm going to follow he game as common sense. Because over that. I'm not in a boy. Don't steal his money. Maragan couple also gave with her. Kay and a ban over. Even if you not get school, that's any he operate cap. Koya won't be a truth. You look at ya. Life I break one was where you career. Life, even that now, or Gaga in a sab, or we were right there. More would image or more, you would become a man and is really, madam more. One on email, man is really. So by so doing, one only make an after the hagging any mass company. Yes. Call are able, they can create a opportunity. Now, mother can you, Nambe, whatever. You got more with about Ogago, Ilmeroga would have, we would agree at a business, again, and as on a more combined business. Ijiaka will put your pipe. Game make or gagged or airborne or you are boy laba. Untiody. Only the head there will common mistakes in the body name and do thinking the hard very smart. You have common sense. What how things work. About the way common sense what how things work. A matter that you only gabo or gabo, if you destiny can only be delayed. I did be hitcher. Only guide you through the day, be done one. Yotaria? Only guide you through the only guide in Neku, gave you done one. So, all you have to from work and you told it to the man name and why as long as something very unique in one. Only money I make it here. So, I want that Chineke, the nigga, would we got wood. I want the nigga, no, have a number to Magan. Uncle Seba, in what you don't cause of the talk about a million. Chat me on WhatsApp. WhatsApp number remains 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike nke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu bring me in be with you all. May you be protected. May you be blessed. Now and forevermore. Ya gazie udo dịrị unu.